ife na njuju ara jụta ife ebe ama na-ara ekpu afọ ime aka adị na-egbo kata ide ọkwapụ mgbo n'ụwa ka apịachalụ ya ilo na ọya bara anyị ebe o si bi ụwa denu si egbochi na nwa ebunu ọsọ ka o ji arị ugwu si ekwe na ome nke abụla arịrị n'aba mmụọ ibe dị iche du n'iru enwe n'onogbo adụrụdala onu n'ọwụ dị a na-akụgharịa ọkụkọ ji ihe ejikwa na-akwa ọcha anụ ọbịa ya ba anụ ụlọ n'olu akwa ọkụkọ ọdọ na nkata ama nke nwoke na nwunye a na-ama ngwọrọ n'ụgbọ ama afọ ya mụ eze n'iru onyinye amala dị n'iche n'iche nye ma ngwugwu onye ukwu bụrụ bịara gwo na-eme agwọ ọgbata obi nye eke onye kara obi azabakwa ọnụ nwụọna ndị ajụjụ a na-abịazie n'uju ewi nkodo na mbe ga-ebelu mba nnenu ọmụmatụ be mmekọdụ megwu ojukwu ike mba nnewi dịka ugwu agbụdogbu enyi tara gwụsịa legharị ebe anya n'iyi ama site n'iji ọkpa n'okwu